Ndị be anyị abịa n'ọzọ n'ụbọchị nke taata wetara ife omume a na-akpọ mmanụ eji eri okwu ka a na-akpọ inu Igbo. Taata nwa kota ya eso ebido ka nkota ya eso eme anyị atụ ofe inu ma kọwaa anyị bifo anyị aga n'iru. Biko ụmụnne na ụmụnna m ndị na-ege m ntị, biko follow, share ma subscribe alụ m n'ife omume nke nne m. Ọ subscribe anyị ka ụmụ Igbo ndị ọzọ ya eso malụ n'inu Igbo ka na-adị, malụkwa mgbe a na-eyuzu inu Igbo, malụkwa mgbe a na-atụ ya. Inu nke mbụ mma atụ si na ajọ omume dị njọ dịka ntụ, ikpofu onye okporo n'iru okpo oyi n'azụ. Ajọ omume dị njọ dịka ntụ, ikpofu onye okporo n'iru okpo oyi n'azụ. Ndị be anyị ma ife wa ajọ omume, evil deed, evils. Ka m kọwaa inu nke a sị na ajọ omume dị njọ dịka ntụ, ikpofu onye okporo oyi n'azụ. Nke bụ ntụ achis nke a na-aga esucha nkụ ọkụ, abụ na-adịzi na ya na-adị ka pawuda, ọnya awụ ntụ. Awezi na ajọ omume dị njọ dịka ya, ikpofu onye okporo n'iru okpo oyi n'azụ. Ka m nwee ya na n'oge gboo bụ a ga-esi kpọọ ife asị ụmụazị je kpoo ntụ ụtụ, ekpocha ntụ ụtụ kpoo ya n'ife. Mana mgbe afọ ekpocha ya, a na-ekpo ya n'ọkụ, emechaa ejekwu ya n'ukwu onugbu ma n'ukwu ofe ife ka ọ wee wụrụ mmanụ wee na-eme osiko na-eme ife aka onubi ka ọ wee too. Wee sị na mgbe afọ ị na-aga ikpolie ntụ afọ ka eje ya fuo n'ụzọ ụzọ ụtọ, o nwere ike ime ya ije ebe afọ ya ekwu ya n'ife ihu ya kwum gwa ị na-ekwu ya ka ụfọdụ ya apụ, ụfọdụ anachetakwa azụ wụọ anyị n'iru o nke ifichasịa ma ọ nọ ụlọ niile, o nke ịta ọnụzi azụ ka ịkwa odekpo oyi n'azụ. Otu a ka ajọ omume dị njọ dịka ya. O nwere ife anyị na-emecha n'elu ụwa, ife ndị mmadụ na-eme n'elu ụwa ya aga, o nwetara ụmụ ya ajọ omume ya aga ime na ife ya aga ime n'elu ụwa esi na nkwa n'ife ome n'odogwu ka ewu odogwu ịkarịka esi na imecha na ya aga ngwa gị ya aga imecha ịgafe ụmụ ya ka maka nkọta azụ nke aka moloko si jụọ esi na nkọta azụ amara onye ọ na-anyala ahụ. Esi na ajọ omume dị njọ dịka ntụ, ikpofu onye kporo n'iru okpo oyi n'azụ. O nwere ife anyị aga ime n'elu ụwa ka m wee ya igbu mmadụ ma mee ofe ife na-ada eme eme. Esi na akwari ka m wee chụọ ego nke ụwa, egbucha mmadụ, imecha kpenye ego ahụ, imecha nwa ka otu ụmụ ya adị. Afụchago m ndị na-emecha ụdị ife ahụ apụta n'befe a nwere ezigbo mmadụ nọ n'ụmụ ya. Ajọ omume ife afọ, ajọ omume afọ nnafa mere ife na-echere ụmụ ya. Nnafa ife je kpofu ntụ, o nwetara ya n'iru, ntụ abịazi nweta ya n'azụ. Onye ka m na-ekwu ife ahụ na anyị na-eme uche anyị adị ya maka ajọ omume dị njọ dịka ntụ, ikpofu onye kporo n'iru okpo oyi n'azụ. Aka ndị Igbo ji wee sịkwa na ụlọ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Wepụ nwa dibịa, ụlọ na-afọ egbu ya ka a na-eji ete afọ. Adịọkwa asị na onye agbara bụ n'isi azakwa ya. Wepụ adịọkwa asị na onye agbara bụ n'isi azakwa ya. Ofu inu afọ na-agakwa maka ofu inu ka m jiri ji ọzọ welụkwa inu ọzọ wee tụkwa ya wee kọwakwa ya. Ife ọ na anyị na-eme anyị amụ ife ọ na anyị na-eme anyị na-agbado anya ọ ya gbara nwoke gbara nwaanyị n'ụbọchị nke taata ngwanụ.